Igbo geenụ ntị. Ụbọchị dị ịrịba ama na-abịa, ụbọchị anyị ga-ewelite obi anyị elu, welie olu anyị ma nye ekene dịka ofu ndị. Nke a ga-abụ izizi ụmụafọ Igbo bụ Archbishọp, bishọp ma ndị otu ọhaneze ndị Igbo na-ewepụta ụbọchị Satọde nke ikpeazụ n'ọnwa Jenụwarị a ka ọ bụrụ ụbọchị ụmụ Igbo n'ụwa niile ga-eji fee Chukwu ofufe ma tụọrọ ya mma mma. Otu ụka Kraịst dị iche iche na nsọtụ niile nke ala Igbo na n'ụwa gbaa gburugburu ga-eji abalị 31 nke ọnwa Jenụwarị afọ abụ 2026 site n'elekere 9 nke ụtụtụ ruo n'elekere 12 nke ehihie wee nwee ofufe nri otu oge n'asụsụ Igbo iji gosipụta ịdị n'otu na obi ekene. Nke a gafere ofufe nkịtị. Ọ bụ mmemme iji kene Chukwu etu o si mee anyị a na-egbu achara achara a na-eto. Ụbọchị eji echeta etu ndị Igbo si nafere na njinji niile jiri oge a lụrụ agha. Mmeri anyị na-enwe mgbe ọbụla a lara akụnụba anyị na ihe ndị anyị kpatara n'iyi. Mmeri anyị n'oge ihe isi ike ya na nnukwuru nnu afọ eji akpachapụ ma na-emegbu anyị, emechakwa anyị asụrụ gede nwekwuo uche ma kpọsie ike. Ndị Archbishọp ụka dị iche iche ma Anglikano, Katọlik, Methodist, Presbyterian na Pentecostal tinyere otu Christian Association of Nigeria CAN n'ala Igbo na-agba ụmụafọ Igbo niile ma okenye, ụmụ na-eto eto na ụmụaka ume ka ha sonye n'emume a n'ebe ọbụla onye nọ. Chịkọta mmụọ gị ọnụ, kwado onwe gị nke ọma ka ị soro welite olu gị nye Chineke ekene maka akụkọ niile gbasara ndị Igbo nke bụ akụkọ maka okwukwe, obi dị mkpa na mmeri anyị. N'abalị 31 nke ọnwa Jenụwarị afọ abụ 2026 ụmụ Igbo ga-ejikọta ọnụ bụrụ ofu ndị.